Ati agabago na Bridgehead Drug Market bụ nke dị n'Ọnịcha n'ihi mmechi emechiburu ya otu ọnwa nyere ndị NAFDAC n'odepụrụ nnukwu iche. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra State Dr. Mefor mere ka mata nke ọgọ na-elekọta ebe a na-asụ ahịa ọgọ ya na onye na-ahụ maka ahụike bụ Dr. Afamobidike n'Ọnịcha. Esther asa anya kpọtara anyị akụkọ. N'okwu ya n'oge ọ gara njem nleta na ahịa ọgbọọgwụ nke dị n'Ọnịcha bụ nke ndị NAFDAC mechiri n'oge gara aga, onye kọmishọna mgbasa ozi dị n'aka bụ Dokinta Mefor kọwara na ya na onye otu ya bụ kọmishọna ihe gbasara ahụike dị n'aka bụ Maazị Afamobidike bịara ka ha mata ka ihe si gbatakwuru na ya bụ ahịa ọgwụ, ịmata ma ya bụ ahịa o mepego dịka aka na-achị Ọra steeti a bụ Ọkammụta Chukwumasoludo siri kwuo na arịrịọ ọrịọrọ otu NAFDAC ka ha biko gbaa mbọ mepee ya bụ ahịa. O gosipụtara obi aṅụrị na ọtụtụ ọnụ ụlọ ngwaahịa emepego, ọ fọdụziri obere bụ nke ndị na-abịaghị ka ndị otu a nyochaa ụlọ ngwaahịa ha nakwa ndị enweghị ego ha ga-eji kwụọ ụgwọ. Kọmishọna ihe gbasara ahụike dị n'aka bụ Maazị Afamobidike kọwara ndị ahịa mbọ onye isi ọchịchị obodo a na-agba ịrụsị ụlọ ahịa ọgbọọgwụ nke na-aga n'iru n'ọba ugbu a, nke akụrụngwa niile a chọrọ maka ezi nchekwaba ọgwụ ga-ezu ezu na ya bụ ụlọ. Esther asa anya maka akụkọ ụwa ABS.